What we are going to do today is words and opposite. Okwu na ndiche ya. Okwu, words. Ndiche, opposite. Ka anyị bido. Black, white. Oji, ọcha. Big, small. Nnukwu, obere. Tall, short. Ogologo, mkpụmkpụ. Fat, slim. Ibu, gịrịgịrị ma ọ bụ nịganịga. Poor, rich. Ogbenye, ọgaranya. N'ebe a ka anyị na-ewetazi okwu na ndiche ya n'isi njedebe. Ọ ka bụkwa mụnwa Odoziakụ Ngozi Nwankịtị na-ewetara na asụsụ Igbo na Easy Igbo with Ngozi. Please don't forget to like, share and subscribe to my channel Easy Igbo with Ngozi. Ka emesịa.